Honorable, kedu ife iwu maka ụmụ agbọghọ kịta? Ụfọdụ n'ime fanọzi ọchasị egbute ọchasị egbutere ị na-anya ịfụ na ebe ọ bụla a sị na-eji mmadụ gị ọgwụ ego ịpụta nwaanyị atọgbọ na ọja efe onye nwa na-aba na Abuja na nke nwa ịbịakwuo ọka 1am ị na-agbafe ịfụ nwatakịrị nwaanyị ị na-asị ma onwe ọ na-eche edego. Kedu ndị na-ekwuzi okwu ịnụ di a na-akwụgharị na chọọchị na-ebugharị foto receive. Kedu ihe na-akpata this desperation as a commissioner for women affairs? Ka ilo na-akpata desperation a n'ebe ụmụ agbọghọ ụsa mmadụ ile ife ịchọ ka ya lie ife o debere ka o folie n'ọkụ akpịrị ogologo. Enwere egwu Chineke, inwe egwu Chineke nna ha ncha niile sokwa na iso nonsense ife na seno tradition ma ọ bụrụ tradition anyị. Maka inwe egwu Chineke nna ị ga-ama na enwelu nsọ, enwere ihe bụ nwa agbọghọbịa. Ụmụ agbọghọbịa chọsịrị ịma ha kazi ndị nne nwaanyị sefu achọ ka nwa agbọghọbịa nụrụ di. Ọkwa ịma na ana Igbo na onwe ihe eji amabụ nwa agbọghọbịa. Nwa agbọghọbịa bụ ịbịa mgbe anyị nụchara di, ịbịa ume gị ga-aba n'ime. Nwa agbọghọbịa ọbụla ịfụrụ ime ya ga-aba n'ime abịa ebe ọ dịka o nwere nkeji. Ụmụ agbọghọbịa oke olili anyị na ha na-azọ gịdụ n'afịa. Oke olili ha ejigoro biya ṅụlisi afọfa. Afọ buru ebu bụbu afọ ndị nne nwaanyị. Nke ụmụ agbọghọ kịta nwa ha ekweozi anyị ihe gịdụ. Ha ga-ebu oche ụmụ agbọghọ kịta nwa o buru oche oje na bịa palọ ọtọgbọrọ bangada na-eri nri. Ọ dị otu anwa mgbe gboo azụrọzife azụ. And ihe niile a bụ mgbe ịma na anyị nwa bịara mụbụ ụmụazị ndị nne anyị mụta anyị bụrụ ezigbo ndị nne nwaanyị. Ndị ọgbọ anyị wee mụta ndị slay queen. Ndị slay queen wee mụzie hookupians. Kedu ife ime respect ka ịfụ? Mama kwụ n'ọkụ, nwa kwụ n'ọkụ, nwa kwụ n'ọkụ. Unu akọkwanụ ife ọkụ chawam ọkụ n'ọkụ na-achakọ. Ọ ihe anọzi kịta. Slay queens batara n'ọgba egwu. Onwezi onye na-asị ngwa ka mme na m emetego nke a ka ndebezielu ụmụ m. Ọ ndị slay queens ịma na asị nne nwaanyị. O nwere gaayị m ga-afụ nwa m o mebe kịta nsị nwa ya ekwudokwa m na gaayị ya ndrọpụ mmanụ okwudogo nke anwa. Onwe ọzọ m ga-afụkwa ya ndrọpụkwa. That is how it's supposed to be. Ọ bụrụ mbịa mkwụrụ n'ọkụ nwa m akwụrụ n'ọkụ. My granddaughter na ha ekuru kịta emere ọkwụrụkwe n'ọkụ nke anyị ya agbara ụlọ ọkụ one day. So ka mma na na-eji nwayọọ welu na-eme ife onye karịrị ozuo ike. Slay queens ama advice ha ya enye ụmụ ha. Whatever makes you happy, hi baby you do. Ọ dị agwa gị na ihe ọbụla mere mmadụ ọ dị happy ka o ya eme. Says who? Ụmụazị si ọkwa sị na who talk that thing or who say that thing? Who talk that thing? Onye kwu that thing? Onye kwu that thing? Ọ bụrụ ihe ọbụla a ga-azụ nwa zụọ ya ọfụma nwata enwe egwu. Ebe ị na-agwa ha esozi na ndị yawu na ha ga-ayawu gị ha ajụ na ya ga-asmart onye yawu a na-eyawuru ha everyday. Ayawuru isi ya yawuru mmemme lọfa. Ụdịrọ mmanụnụ nwaanyị kwesịrị inwe egwu. Ndị slay queen zụwara na anyị ụmụazị ọsụsụ na anyị nwere ihe bụ njirimara anyị. A ga na-azụ fọ ọzụzụ. O nwere nke nwata ga-eme isi ata mechie ọnụ. You don't do that. Mana mgbe ọ bụrụ na ife ọna mee gị dị happy na ya mind kwa na anybody ya mind kwa mind na anyị nwere norms and values. Anyị nwere njirimara anyị. Njirimara onye bụ onye. Ọ bụkwa ibe isi na ịbụ onye Igbo ịtọ na ị na-ebi ndụ ka onye mamara onye obodo ọ bụ. Mmadụ nọkịta nwa gị isi pụrụ akwụkwọ egotelu gị ọ natawo buru phone a na-ele 1.something million. A slay mama ịma na phone a bụ 1.something million. Ịma na ọ bụrụ gị gotelu this phone. Onwezi ka isi wee jụ nwa gị ode enyelu gị ego ije because ama m ego na mụ na nna gị nye gị ka ị na-aga school.
no ndị slave queen a ga-anọ n'enu ya on top the matter si na-agwa the girl gotekwalụ m mfe nwanne enidikwuru m fonu nke m izigo n'ihe ori onye nna ya zuru ori na-eji n'ọkpa emekere agbakadon. So what do you expect? O kwunyego n'ọkụ a na-egbufa a na-abọkafa agba nkịtị nenenu nke enwude na họteelụ Hukopian the other day ekego ọkpa kechi ọnụ Chukwu azọke ya ya je ekene Chineke. Chukwu azọke ya obele ife ọ nasigo ka esi ana obele ife and ndị a ga-afụkwa onye nke nagolu echi niile ọpụtakwa n'okporo ụzọ ịmakwa na Abakaliki street una nna agafe mfụcha ụmụazị ị ga-afụ iche na ha dị normal. Jesus nkafe nwaanyị adan nne ha fọdụ ya chile nwaka maka ha amago na anya nne ha bụ ka eyu na-ezuzu ebe a onye chọwakwa nwa ha bịa kwụgharịa ka ọma ma ọ ya fụ ebe ahụ andị nwe mbọsị m furu onye mma ebe a mmalitu na moto gogbo ya lachawa mkpu gwa na m ga-agwa nne ya maka na ọ ka esi m anyị mgbe anyị na-eto eto kịta bụ na onye bịa sị na onye ndị egbugo anyị ọkwa ndị slave queen maka na ọha nwa ka ọ ga-abụ ịkọrekt ya nwafa ha bịa chie gị warning gị jee zụọ nke gị mana mgbe anyị na-eto eto ịnwa anwa afụ gị ebe ị nọ na-esenụ mgbe a ka ejiri ụkwụ ese map of Nigeria n'ime nke Anambra steeti ị na-esi na-ata n'aka n'ọnụ nwanne na-ata gị aka n'ọnụ kịta ụmụazị kịta a na-edenụ leta ndị kịta anọrọ na ha dee leta nwaanyị nwere ikurikwu ọbịa ọsị gị ka inye n'iyi ife ka ya lie na ya chọrọ ịta gị ebe n'ebe egbukwalụ anya niile na emelụ gị sign ọ na ịmarọ eberebe gbukwa eberebe gbukwa ndị anyị egbukwa na anyị n'obodo a. If you wan buy land with no umunna wahala or a touch of spiritual problem, I recommend Pine Leaf Estate and Properties Limited. Ndị be anyị si na bịa nụrụ nwa m na ife so ụdị ihe a nnafe ekwu na mana mgbe gboo nke kịta wụ nọọ ịdọ nọ bụ asịkwu gị bịa nụrụ ọkwara anyị ọkwanatabeghị pa ngwo m ngwasị mebie ifela adị n'anya ọ kịta ka nwaanyị na-achụ nwoke akpịlị kalị ha sị na ha na-ebi ndụ ndị ọgbara ọfụrụ biko kene nọ na tatụbanụ na-achịtetụbanụ na obere azụ biko kene ka nna anyị unu akpịlị egbugo ndị mama tiwenu mkpu ọkwa na ụmụ anyị ka a na-egbu ife ka anyị zụwa ha ifu nwa gị ka o bụ ife agbụrụ gị gonyere ya kọwaa source of the income o ji gotie ọ kọwa mara ka o ji etinye warning unu a na-emezikwali otu a na-eji echi warning rapụrụ ụmụ nwa m nọ na ị nwere ike ijekwa ichi warning ọ bụrụ na nwa gị ji nwa onye nwa gị nwaanyị ji nwa mana anyị eme ekwo mgbagbu ghara ọgụ ka anya adị na ya eni ya ene ya bụ biko kene ana m ayọ anyị ka ọ kacha dị n'aka karịa ụmụ nwoke maka ndị nna na-adị very busy and awayọrọ ha iwetu anya na wee nyopụtasị ụmụ ife anyị nwa bụ ụmụ nwaanyị na-enyochapụtasị ife dị na mgbawara aja and inyochapụta ịkọrekt o kwere gbakwuru nna ya jee gwa ya asị gị na ihe nwa ji wee bụrụ na is affecting my psyche you don't talk to me like that mechie ọnụ gị anyị talk to you ka a wee zụta gị anyị asụ gị ọsụsụ ka ị wee nwee isi onye nwee isi ọ baala onwe ya iburu ezigbo mmadụ bụrụ onye na-eme ọfụma ị na mfụrụ nọ gị ga-eri uru ya. Yes onye nne bụ onye nwatakịrị anya ọ marụ na ọ dị gị ime ọ sị ya kedu ife na-eme ya n'ala kedu ife mee na onwe ka arụ gị si wee dịfụ ka m fụ ile yi because ụfọdụ na-ebule kwa ndị nna si na nna kwesịkwa ụwa kịta sikwu na nna kwesịrị iso na-asa ma efele na-asụ ma akwa no double
ka onye ọ na nwe ọrụ dịịrị ya ọ bụọkwa na nna ama enyelu nwunye aka ị ga-enyelu nwunye gị aka mana ọ bụọzi like mbịa kịta nsị ndị ụmụazị be anyị na-amapụta na streeti ike bifo ịpụta na streeti iyi azụgonitego ụmụazị gị asị onye nne mana ọ bụ nọ nke nna pụọ very early in the morning unu eduru ụmụazị dunye n'aka house help ịma ka esi zụ house help ahụ ị mara ihe ọ ga-azụpụtalụ gị na nwa gị ama m n'obodo siri ike I understand that perfectly well but ka obodo a siri ike ana m ayọ dododo anyị ga-akabarụ wepụtakwa little time ka anyị na-enye ụmụazị a mbọ niile anyị na-agba ọkwa ka anyị zụọ ọfa ịgbasizie ya pụta ọbụna ya bụ nwatakịrị atọ no go to another thing what will you tell your God and anwakwana anwa dị ashamed of iti mkpu ma nwa gị mebe ife ọjọọ ịmara ụmụ m eju ọfa mma lachagide mkpu asị na ma ọma ebukwa disgrace na oyi ntinye n'ime ụlọ dị m ka ọ na-ere aghọta ya ọfụma mpụta na agada dịka ịgba ma na-eti mkpu nke nwa agbaba n'ime ụlọ ma ọ egbuo m ihe eme ihe nsị ga-emezi n'ọzọ ese m mba udadị you can go to that extent amụgo m na kịta na asị na mgbe gboo ndị Igbo na-atụ ilu si na nwa eyiro nne oyie nna mana ịma kịta nwa ga-eyi nne 20% yie nna 20% yie ndị social media 60%. ịghọtago so mana anyị na ha ọkwa anyị na ndị social media anyị na-afaga na-azụ ụmụ anyị ga-emegide ya Chineke emerụ unu amara unu anapụta ha n'aka ndị social media unu ewere 60% kama social media jidezie 40 ya bụrụ template ya eji wee na-azụ ụmụ gị ka anyị ma onye ekwe anyị omume biko na ụmụ m jisi na ike na unu ya emeri n'agha unu nọkwa n'agha unu enwere idea. Okay. If you wan buy land with no umunna wahala or a touch of spiritual problem, I recommend Pine Leaf Estate and Properties Limited.